ụtụtụ ọma, ụtụtụ ọma, agịghị ụzọ agịghị ọnụ. Ụtụtụ ọma, ụtụtụ ọma, agịghị ụzọ agịghị ọnụ. Ụtụtụ ọma, Yahweh, eze Chukwu okike abịa, chikere enike ha nke ihe niile niile, ma nke a na-ahụ ya ma nke a na-ahụghị ya. Chukwu mere ụzọ ghara n'elu osimiri, mere onye wụhụrụ osimiri ọwụ ji. Eze be n'ọgọdọ ya na-akpụ na Chukwu mazụrụ ihe niile. Chi mara onye ọ na-agọzi mana ọ na-agọzi ama. Chi na-evuru anyị ụzọ ekpere anyị azụ. Ọkwa ụbọchị ọkwụ ụbọchị ọma, ụtụtụ ọma, bịakwa vụrụ anyị ụzọ kpere anyị azụ. Wefere anyị ihe eji eri anyị, wetara anyị nke anyị ji eri. Ya gọzie anyị ọkụ ihe aka akịrị ihe ewu ewu ogologo ndụ na ihe isi ike. Ịkpachafụ anyị ejọ mana ịkpachafụ anyị ejọ ma kpachafụ anyị ọdụ ndị awekwa ọwụwara awekwa. Anyị gbukwe n'ihe anyị egbute ihe, anyị gbukwe nneka anyị egbute ihe, anyị egbu nneka ịcha anyị egbute ihe, anyị egbu na azọ egbute ihe. Anọ zara ọkpata oke anọ nna ji ọha na ogige megide anọ okpokwe na-egburu ute anọ kpọrọ m tụọ ngị na ọdịka ọmụtere abara onye na-abara ma anọ ọkpata ozulubo oyi nwoke aba aba anọ kụgbiji ekewata akpọ ya egwu ịkwata ọjị oji nke na-anọ bịa tọọ ọjị eze nwaanyị nwaanyị na-anụ nwaanyị okoto mkpeme anọ bịa tọọ ọjị obodo ọnaghị obodo ọzara bịa tọọ ọjị ana ụmụ okorobịa anọ ekpetara azụ ọgụtara isi eze jibịa nwoke okwu na-atọ n'ọnụ ngakwa ọjị ngwa ọgba nga ọjị ana amechi ude nwe ọsha akwara agwọ dị nga ọjị ana eji nga ọjị anụkwara eje n'ọkọchị nga ọjị ana nzedobe ọzara na-eshi niile nga ọjị chisakwa ọkwa gịghị ụzọ agịghị ọnụ ọkwa ihe aka akị na ihe ewu ewu ogologo na ihe isi ike ekpachafụ anyị ndị ejọ na ejọ ma ọ ga-adịrị anyị niile mma na eke ọ ga-adịrị anyị niile mma n'ori ọ ga-adịrị anyị mma na ọ ga-adịrị anyị mma na nkwụ chinefa ya anụ ọzara na nzedobe ọzara na-eshi